Oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị n'ala Aba steeti Abia na-abịara gị nke taa bụ Mọnde abalị 20 n'ọnwa ise afọ 2024 ma bụrụ ahịa afọ n'ala Igbo. Na mmalite ndị a bụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ọchịchị etiti ga-ebubata ụgbọala ndị ji mmanụ gas CNG eme ihe dị 11,500 ma wepụtakwa ngwa eji agbanwe ụgbọala maka iji mmanụ gas CNG eme ihe dị 55,000. Ụlọ ọba ego ukwu CBN ewetuola ozi gbasara ụtụ cyber security ka ọchịchị etiti kwụsịchara ya. Steeti ise gụnyere Abia ga-erite uru n'usoro ihe omume ọgwụgwọ ọrịa ọbara mgbali elu. Onye ji ngwugwu akụkọ a bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere ya n'uju. Ọchịchị etiti ekwuola na atụmatụ iji mmanụ gas CNG eme ihe ga-akpụgharị ndụ nke ụmụ Naịjirịa na-edozi ụgbọala dị 25,000 ma si otu ahụ tụteghachi ngalaba ọrụ aka n'ala anyị. Onye minista na-ahụ maka ohere ọrụ nakwa ọrụ Nkiruka Onyejiọcha mapụrụ ọkwa maka atụmatụ a n'otu ihe omume nke ndị aka ji oke nwere nke otu onye isi ala maka atụmatụ mmanụ gas CNG haziri n'Abuja. Onye nlegide anya ma bụrụkwa onye isi oche nke otu ahụ bụ Michael Olugbemi bụ onye kọwara na ọchịchị etiti na ngalaba ndị kwụ na nke onwe ha na-agbakọ aka n'ọrụ iji hiwe ogige ọrụ maka nke a dị 100 maka ịgbanwe nakwa ihe metụtara ihiwe ọdụ mmanụ gas CNG dị 60 gburugburu steeti dị 18 tupu afọ anyị nọ na ya akụrụ ọnụ. Onye nchịkọta nke atụmatụ ahụ bụ Folarin Oworu nyekwukwara nkọwa gbasapụ na ihe metụtara ihe ndị nke mmanụ gas ahụ na-agaghị eme tụmadụ na ọ gaghị enye ogbe maọbụ ndị mmadụ nsogbu n'ahụ. Usoro ndị nke a ga-agbaso na hiwe nke ihe metụtara ọdụ mmanụ gas nakwa nhazi ya nakwa usoro ịkụziri ndị mmadụ ihe gbasara nke a. Atụmatụ ahụ na-elegide anya n'iwebata ụgbọala mmanụ gas ji na-arụ ọrụ nke CNG dị 11,500 nakwa ngwongwo ndị nke a ga-eji agbanwe ụgbọala ndị ọzọ ịbụ nke ga na-eji mmanụ gas CNG na-arụ ọrụ dịkwa n'55,000. Onye isi ala Bola Tinubu enyela onye ndụmọdụ ya pụrụ iche n'ihe metụtara mgbasa ozi n'ọhaneze Ajuri Ngelela ọkwa ọrụ ọhụrụ. Ode akwụkwọ nke ọchịchị etiti ịbụ omeiwu George Akume mapụrụ ọkwa n'ozi nke rutere ụlọọrụ Enyimba TV aka. Ngalele ka a kpọpụtara dịka onye nnọchiteanya pụrụ iche nke onye isi ala na atụmatụ ihu eluigwe nakwa ode akwụkwọ nke otu kọmitii mmadụ 25 mmejupụtara ga-ahụ maka atụmatụ nkwalite nke akụnụba. Onye isi ala Tinubu hiwere otu kọmitii ahụ na nzọụkwụ gbapụtara ihe iji hụ na atụmatụ nke ọchịchị ya na ihe metụtara ihu eluigwe nakwa nkwalite akụnụba gara n'ihu. Ụlọọrụ owuwe ihe nke ndị injinia mba China akpọrọ CCECC n'aha mkpirisi enyela gọọmenti etiti agba nke mbụ nke ụlọakwụkwọ mahadum ime njem nke ha rụrụ. Onye isi oche nke ụlọọrụ CCECC Jason Zhang nyefere ọrụ ngo a n'aka onye minista njem bụ omeiwu Said Akali n'ụzọ gbapụtara ihe n'isi obodo Abuja. Zhang bụ onye kọwara na ya bụ nnyefe nke ụlọakwụkwọ mahadum ime njem ahụ bụ ngosipụta nke nkwudosi ike na ụkpụrụ mmesapụ aka maka obodo nke ha nọ n'ime ya bụkwanụ nke ụlọọrụ ahụ ji n'aka ma kwekwa nkwa ịkwado ndị ntorobịa n'ala anyị nakwa iwulite ha. Na nzaghachi onye minista njem bụ omeiwu Said Akali
kwuru na ụlọ akwụkwọ mahadum ahụ bụ pụrụ iche n'ọdịdị ya niile ma ruokwa n'ihe a chọrọ site n'aka ụlọ ọrụ kọmishọn na-ahụ maka ụlọ akwụkwọ mahadum n'ala anyị. Ụlọ akwụkwọ mahadum njem ahụ dị na Daura steeti Kaduna bụkwanụ atụmatụ ọrụ ngo nke ụlọ ọrụ CCECC jiri ihe dịka nde $50 were rụzuo. Otu jikọrọ ndị gọvanọ na mpaghara North East na-egosipụta nchegbu ha gbasara nleghara anya a na-eleghara mpaghara ahụ na nkesa nke atụmatụ ọrụ ngo ọchịchị etiti, ọkachasị ọnọdụ dị oke njọ nke okporo ụzọ nakwa tinyekwara nke okporo ụgbọ oloko nọ na ya n'ihi ihe metụtara nke ahụ, tinyekwara agwa nke ọ gbasaghị m nke a na-akpa banyere otu ebe ahụ si bụrụkwanụ okpo nke akụnụba nke jikọrọ mpaghara ahụ na ebe ndị ọzọ n'ala anyị. Otu ahụ kpọkuru ọchịchị etiti ka ha bute ụzọ n'ihe metụtara nrụzigharị nke atụmatụ ọrụ nke akụrụngwa ndị a dị oke mkpa. Ha gakwara n'ihu rụtụ aka n'ọnọdụ na-ewute ewute nke ịnọ n'ọchịchịrị mpaghara ahụ nọ na ya ogologo oge nakwa agwa nke ọ gbasaghị m nke ụlọ ọrụ nchekwa ikikere ọkụ latrik TCN na-akpa banyere ọnọdụ a. Na nzaghachi, otu ahụ kpebiri ihiwe igwe ọkụ nke na-amịta ọkụ site na anyanwụ nke ga na-emepụta ikikere ọkụ latrik megawat 10 maka otu steeti iji gboo mkpa ọkụ latrik maka nwa oge. Ihe ndị a bụ ụfọdụ mkpebi ndị gbara ọkpụrụkpụ otu ahụ mere nke dị n'ozi nke ha zipụrụ nke onye gọvanọ steeti Adamawa Amadu Fintiri gụpụtara na mpịachi nke ọgbakọ a gbachiri ụzọ nke ndị gọvanọ mpaghara North East agba ya nke 10. Ụlọ ọba ego ukwu ala anyị CBN ewetuola akwụkwọ ozi ahụ o zigara ụlọ akụ dị iche iche n'ala anyị na-enye ntụziaka ịnatawa ụtụ cyber security n'elu ihe omume niile nke esiri n'ịntanetị mee nke nọ n'ugbu a ka ezigbo achịcha. Mkpebi a nke ụlọ ọba ego ukwu na-abịa dịka ndị mmadụ tiri ebewu banyere ụdị nrigbu a nke sochiri mmapụ ọkwa nke ụkpụrụ abụọ ọchịchị etiti mapụrụ izu abụọ gara aga nakwa nkwụsị ya nke ọchịchị etiti mere izu ụka gakwara aga. N'ozi mbụ ahụ nke nyere ụlọ ọba ego dị iche iche ndị ji ego eme ihe na ụdị ya dị iche iche, ụlọ ọba ego CBN nyere ntụziaka ka a natawa ụtụ ahụ ma kwụnye ya n'akpa ego etiti maka nchebe ikuku nke onye nhazi ya bụ onye ndụmọdụ ukwu ala anyị maka nchekwa. Ụlọ ọba ego CBN n'ozi nke o ji na-ewetu nke mbụ na-ada ụlọ akụ dị iche iche ọdụ na ozi nke mbụ ahụ ha natara ma banyere ịnatawa ụtụ cyber security abụrụla nke eweturu ugbu a. Onye ji aha otu pati People's Democratic Party zọkwa onye isi ala na ntuliaka ezumezu gara aga Atiku Abubakar ekwutetụla na ya nwere ike ịkwado onye ogbo ya nke ji otu pati Labour zọkwa ahụ n'oge ahụ bụ Peter Obi n'afọ 2027. Osote onye isi ala n'oge gara aga onye nọ ugbu a na mkparịta ụka n'ihe metụtara mbịakọta ọnụ nke ụfọdụ ndị aka ji oke na ụfọdụ otu pati ndị mmegide kwuru na ya agaghị ala azụ n'ịkwado Obi ma ọ bụrụ na otu pati ya ahọpụta onye gọvanọ steeti Anambra n'oge gara aga ịbụ onye ga-azọ ọkwa onye isi ala. Mgbe ọ na-ekwu okwu gbasara mbịakọta ọnụ nke otu pati ndị mmegide na-agba ọchịchị nke otu pati All Progressive Congress APC nọ na ya okwu ugbu a, Atiku kọwara na mbịakọta ọnụ ahụ bụ iji mezuo otu ebumnobi. Atiku kwukwara na ọ bụrụ na otu pati ha ekpebie na Obi sitere mpaghara South East ga-abụ onye nke ọ ga-alara ịbụ onye a ga-ahọrọ ji aha otu pati ha zọọ ọkwa onye isi ala, na ya agaghị ala azụ n'ịkwado ya. Ndị ọkpa egbe atọrọla otu onye eze ọdịnala nke kansụl mbọ dị na steeti Akwa Ibom, His Royal Majesty Obong Okon Abang, n'obi eze ya dị na obodo ya bụ Egbuhu.
ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Akwa Ibom ekwuola na atọrọ onye eze ahụ n'eziokwu, ebe ndị ntọrọ ahụ akpọtụbeghị ndị ezinụlọ onye eze maka ikwu okwu banyere ego nke nwere ike ịkwụ maka nnapụta ya. Onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii nakwa ọhaneze nke ụlọ ọrụ ndị uwe ojii kọwara na onye kọmishọna ndị uwe ojii Ayilara Wahid Adedamola nakwa ndị isi nchekwa gụnyekwara onye kọmishọna nchekwa na nke ime obodo agbadala na kansụl ahụ iji chọpụta otu ihe siri kwụrụ n'ebe ahụ. Ka o si na dị, ntọrọ nke onye eze a na-abịa dịka otu ndị dibịa bekee na steeti ahụ tichara mkpu banyere ntọrọ atọrọ onye dọkịnta ibe ha bụ dọkịnta John Robin Ebu, onye ka nọ n'ọgba ndị ntọ kamgbe ihe na-achọ iru izu 3 ugbu a. Steeti dị ise n'ọnụọgụgụ nke Abia kwụ n'otu n'ime ya, Gombe, Jigawa nakwa Ọyọ ka a na-ahọrọla ugbu a irite uru n'atụmatụ mgbakọ aka n'ihe metụtara ihe omume nchọnchọ legidere anya n'ọgwụgwọ ọrịa ọbara mgbali elu n'ala anyị bụ Naịjirịa. Ihe omume ọgwụgwọ ọrịa ọbara mgbali elu na Naịjirịa bụ atụmatụ ihe omume afọ 5 nke nnukwu ụlọ akwụkwọ nke ọmụmụ ihe ahụike nke mahadum Abuja na mgbakọ aka ya na mahadum Washington dị na St. Louis nakwa nke nọ na Northwestern dị na Chicago, mba Amerịka jikọtara aka malite n'afọ 2019. Edebanyela aha ndị ọrịa ọbara mgbali elu dị 23,000 n'usoro ihe omume a nke ga-akụrụ ọnụ na ngwụcha afọ a. Ihe omume a nwere onye ọkammụta nakwa onye isi nyocha n'ihe ọmụmụ nke gbasara obi nke ụlọ akwụkwọ mahadum Abuja bụ Dike Ọjị dịka otu n'ime ndị isi n'otu ahụ. Ụlọ ọrụ Kọmishọn Mmepe nke mpaghara Niger Delta akpọrọ NDDC agbapela okporo ụzọ dị kilomita 9 nke sitere Obehe Okikpe dị na kansụl Okwa West nke steeti Abia nke na-ejikọ steeti Abia na steeti Akwa Ibom. Enyepụrụ ọrụ ngo ahụ n'abalị 7 nke ọnwa Eprel afọ 2022. Ọrụ ngo ahụ ruru ihe dịka nde naira 3. Ụlọ ọrụ NDDC kwuru na arụchala okporo ụzọ ahụ ebe onye ọrụ ngo nke rụrụ ya rubere isi n'ịrụ ya dịka otu ụlọ ọrụ kọmishọn ahụ si nye ntụziaka ya na nkwekọrịta nke ọrụ maka nke ahụ. Onye kọmishọna nke otu bọọdụ NDDC na steeti Abia bụ Erubadimkpa kelere onye isi oche otu na-achị isi nke ụlọ ọrụ NDDC bụ Chiedu Ebie nakwa onye isi oche nke ụlọ ọrụ ahụ Samuel Ogbuku maka iji ọrụ ahụ kpọrọ ihe ruokwa mgbe arụchara ya, nke ga-akwalite usoro obibi ndụ nke ndị bi n'ogbe ahụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV nke dị na steeti Abia ka ị na-ekiri. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọrọ ebe ahụ maka mụ onwe m na-abịa. Nnọọ ka anyị gazie n'ihu ugbu a n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, otu ụgbọelu helikọpta bụ onye isi ala mba Iran bụ Ibrahim Raisi kpọkara n'ebe mpaghara ugwu nke mba ahụ n'ehihie ụnyaahụ bụ Sọnde ma gbuo onye isi ala ya na mmadụ 9 ndị nke ya na ha so. Ka ọ dị ugbu a akọwara na Raisi bụ onye nke na-alọta site n'ememme nke mgbape ogige mmepụta ikikere ọkụ latrik n'agbata oke mba Iran na Azerbaijan mgbe ụgbọelu helikọpta nke ọ nọ n'ime ya kpọkara na mpaghara Vesakwen. Ogige mmepụta ikikere ọkụ latrik ahụ bụ nke 3 mba ahụ abụọ ndị a na-arụọla n'oké osimiri nke Aras, nke na-abịa dịka nkwekọrịta nke mba abụọ ndị a nwetụrụ otu o siri dịrị. Akọwala ugbu a na ndị
ndị ọrụ niile rụrụ ọrụ maka nnapụta nakwa nchọnchọ ekwutechala na mmadụ 9 ndị ahụ nwụrụ anwụ ha na onye isi ala a bụcha ndị isi okpukpu na ọchịchị ya, nke gụnyere onye minista nke na-ahụ maka ihe ndị na-eme na mba ofesi nke mba Iran. Akọwara na ọ bụ ihe metụtara alulu nakwa ijiriji n'ihi ọnọdụ eluigwe kpatara ya bụ mkpọka nke ụgbọelu helikọpta. Dịkwa ka aghọtara ugbu a na mba Iran ehiwela ọchịchị nke nchere oge nke osote onye isi ala ha nọ n'isi ya ugbu a. N'akụkọ akụnụba, ọchịchị etiti nwere ike igbubilata ihe dịka 1,600,000 a na-emefu na mbubata mmanụ patrol n'ala anyị kwa afọ ma ọ bụrụ na ebe nshepụta mmanụ nke Dangote amalite ire mmanụ patrol dịka ọ bụ nkwa nke onye isi oche ụlọ ọrụ ahụ bụ Aliko Dangote kwere. Dangote mgbe ọ na-ekwu okwu na nnọkọ ndị isi Afrịka nke bụ omenafọ Ohiriodo na Kigali mba Rwanda nyere ụmụ Naịjirịa mmasị obi ike na na-adabere na atụmatụ ndị atụrụla n'ala n'ebe nshepụta mmanụ ya ahụ site n'ọnwa ọzọ n'ala Naịjirịa agaghịzikwa enwe mkpa nke isi mba ofesi na-ebubata mmanụ patrol. Mmanụ patrol ala anyị si mba ofesi na-ebubata bụkwanụ nke akọwara na ọ ritụrụ ruo ihe dịka 1 ijeri lita kwa ọnwa ka onye isi ala Bola Tinubu wepụchara ego mkponye aka mmanụ patrol n'abalị 29 nke ọnwa Mee afọ gara aga, dịka ozi si n'aka ụlọ ọrụ mgbakọ na mwepụ na-egosi. Dịka Dangote siri kwuo, ebe nshipụta mmanụ ya riri ihe dịka ijeri naira 20 nwere ike inyeli mpaghara West Africa mmanụ patrol, mmanụ nke diesel nakwa mmanụ nke eji akwọ ụgbọelu. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Manchester City eturula ugo bụrụ ọkaibe na asọmpi iko Premier League nke afọ 2023 batara afọ 2024 dịka ha jiri ọkpụ goolu 3 asatara naanị otu kponye ndị ogbo ha otu egwu bọọlụ West Ham aja n'anya n'agba ikpeazụ nke ịma aka ha nke oge akọmbọọlụ a. Otu egwu bọọlụ aghọọla otu egwu bọọlụ mbụ mmabutere iko a nke ndị bekee kasị elu n'ugboro 4 zuru ezu n'ahịrị. Akụwara na akụmbọọlụ ahụ bụkwanụ nke ikpeazụ a na ihe otu egwu bọọlụ Man City chọrọ bụ inweta kpamkpam mmeri megide ndị Hamas iji bụrụ ọkaibe, ebe nke ahụ bụ otu o siri wee mee site n'aka Phil Foden n'ime ịma aka dị 38. Akọwara na otu egwu bọọlụ Man City nwetara akara 91 bụkwanụ nke ha ji na-agba ndị nke mbụ, ebe otu egwu bọọlụ Arsenal ji akara 89 na-agba ndị nke abụọ. Liverpool ji akara 82 na-agba ndị nke atọ. N'ikpeazụ, Aston Villa ji akara 68 na-agba ndị nke anọ. Ndị ọma, otu ahụ ka ọha anyị n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ka anyị nchechataghachiri gị isi akụkọ ndị ahụ gbapụtara ihe n'akụkọ anyị taa. Ọchịchị etiti ga-ebubata ụgbọala ndị ji mmanụ gaasị CNG arụ ọrụ dị 11,500 ma gbapụta ngwa ndị nke a ga-eji agbanwe ụgbọala iji mmanụ gaasị CNG eme ihe dị 55,000. Ụlọ ọba ego ukwu CBN ewetuola ozi gbasara ụtụ cyber security levy dịka ọchịchị etiti kwụsịchara ya. N'ikpeazụ, anyị mere ka ịmata na steeti 5 gụnyere steeti Abia ga-aganye aka n'irite uru n'usoro ihe omume nke ọgwụgwọ ọrịa ọbara mgbali elu. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka isonye n'akụkọ ụwa nke taa ma kirie ya. Abụ m Ezinne Mmadụ na-asị gị chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetakwara gị akụkọ ụwa. Ndewonu.